Ị bịala na mgbasa oziọma kwa ụbọchị nke GCK. Anyị na-ele anya taa n'isi ozi a nke bụ ịhụnanya pụrụ iche, ịhụnanya dị ebube nke Chineke. N'afọ 2004, anyị na-ahụ banyere oge okpomọkụ nke mere ka ndị mmadụ na-ele anya ejegharị egwu ọṅụ, ụmụntakịrị na-aṅụrị ọṅụ ije ịnabata oge ahụ. N'oge mmemme ahụ, ọ dị otu onye dọkịta a na-akpọ Lee nke bi na Chicago. Ya onwe ya na-elekọta ndị ntorobịa na ndị ọnọdụ ha pụrụ iche. Ma otu ọ dị, n'ihi ikpori ndụ a, ọ kpọrọ ezinụlọ ya niile wee gaa na Michigan, n'akụkụ mmiri nọ ebe ahụ, ịnara ezumike na ikpori ndụ. Mana nwatakịrị oge mgbe na-adịghị anya, anụ mkpu ka ihe aka dịka ndị ntorobịa abụọ mmiri na-achọ ibupụ ha. Ma dịka ọ bụ onye na-elekọta ndị ntorobịa, ya wee daa n'ime mmiri a ka o wee zọọ ndụ ụmụntakịrị ndị a. Ọ gbalịrị ndị ike ha ya wee hụ na ndụ ụmụntakịrị abụọ ndị a bụ ndị azọpụtara, ma n'ikpeazụ ya bụ na mmiri riri ya, nke wetara oke ụzụ na iru uju na ihe mwute nke batara n'ime oge ahụ na obodo ahụ. Akụkọ a bụ nke na-akpali mmụọ, nke na-egosi anyị na 2000 gara aga, Chineke wetara ọkpara ya nke ọ mụrụ naanị ya iji bịa nwụọ n'ihi mmehie anyị, ịzọpụta anyị si na ọnwụ ebighị ebi na mbibi nke ebighị ebi. N'ezie, akwụkwọ ndị Rom isi 5 amaokwu nke 8 gwara anyị na mgbe anyị nọ na-abụ ndị mmehie, Kraịst bịara nwụọ n'ihi anyị. Kraịst nwụrụ n'ihi mmehie anyị. Kraịst nwụrụ n'ihi mmadụ niile. N'ezie, ọ mere ka anyị hụta, dịka anyị na-aṅa ntị n'ozi Kumuyi na dịka ọ na-agbasa ozi ya ihe karịrị afọ 50 ugbu a, na ọ na-eme ka anyị hụta na Chineke bịara iduba anyị n'ịhụnanya pụrụ iche, ịhụnanya nke Chineke. N'ihi na Chineke hụrụ ụwa n'anya otu a, ụwa nke ọgbọ a na ụwa nke ọgbọ niile. N'ihi na Chineke hụrụ ụwa n'anya otu a, ụwa nke gị na gị onwe gị bụ ụwa a, ezinụlọ gị na ndị gbara gị gburugburu na mmadụ niile ndị nọ n'obodo unu. Chineke hụrụ ụwa niile n'anya na o nyere o nyere ọkpara ya. Ọ bụghị ihe nke ọ na-eche ma ọ ga-enye, ọ dị mgbe ọ na-eche ma ọ na ọ na-atụ atụmatụ. O nyere gị ọkpara ya. O nyere ọkpara nke ọ mụrụ naanị ya. Ọ pụrụ iche, bụ onye dị iche, onye pụtara ìhè pụọ n'onye ọbụla ọzọ, ka dị ukwuu karịa ndị mmụọ ozi, dị ukwuu karịa mmadụ niile. Onye ọbụla nke ga-emezu ọchịchọ nke Chineke Nna anyị n'eluigwe maka nzọpụta gị, maka nchegharị gị, maka inwogharị gị na ihe ịrịba ama dị ukwuu nke na-adịgide ebighị ebi, nke ndụ ebighị ebi, ka onye ọbụla nke kwenyere na ya ka ọ ghara ịla n'iyi, ka o nwee ndụ ebighị ebi. Oge a ị rịọrọ, n'oge a nke ị chọrọ, n'oge a nke iso Onye nwe anyị, lee m n'ebe a, ndụ ga-abata n'ime gị n'oge ahụ. Ka mere Chineke atụọla atụmatụ a nye gị dịka otu onye, ndụ n'ime mkpụrụ obi gị, ndụ n'ime mmụọ gị, ndụ na-arụ gị, ndụ n'ihe niile gbasara gị, ka bụ ihe ị ga-enwe n'aha Jizọs. Nke 17 na amaokwu 17, ọ sị na Chineke o zipụtaghị ọkpara ya n'ime ụwa ka o wee mụọ ụwa ikpe. Ị cheele maka nke a? Ọ bụrụ na Chineke chọrọ ịmụ ụwa ikpe, mmadụ niile ka a ga-amụ ikpe, ndị na-eche na ha dị mma, ndị chere na ha bụ ndị okpukpere, ndị chere na ha dị mma karịa ndị ọzọ. Mana Kraịst abịala, ọ bụ ka ọ maa anyị ikpe. Dịka ị bịakwutere Onye nwe anyị, dịka ị na-abịakwute ya nso, amamikpe a niile ka a ga-ehichapụ na ndụ gị. O wee sị na ụwa, ụwa, mmadụ niile nke nọ n'ụwa, mmadụ niile nke nọ n'ụwa, chee maka nke a. Mkpụrụ obi ọbụla, mmadụ, ebe ole nọ, ị nọrọ n'ime olulu, ị nọrọ n'ime olulu, n'ime olulu, olulu nke na-adịghị ọcha ke mmehie, ị ga na-eche Dịka ị dabara n'ime olulu a, ị ga-eche, ọ bụrụ na mmadụ ga-abụ onye a ga-ama ikpe, mụ onwe m ga-abụ onye a ga-ama ikpe. Mana Chineke ezite ọkpara nke ọ mụrụ naanị ya ka ọ maa gị ikpe, kama ka ụwa niile site na Kraịst, mmadụ niile, onye ọla nọ n'ebe a, ndị nọ n'ebe ebe niile ha nọ, ka mmadụ niile n'ime ụwa site n'aka ya ka e wee zọpụta ha. Isi ozi ndị anyị hụrụ n'ozi a bụ: nke mbụ, Chineke hụrụ anyị niile n'anya, ezinụlọ anyị, obodo anyị. Nke bụ, ọ dị mfe ịnụ ya n'ozi ọma nke okwu Chineke, na Chineke hụrụ ụwa niile n'anya. Ịhụnanya adịghị ada, ịhụnanya adịghị agwụ. Ọ dịrị ezinụlọ, o zitere ọkpara ya ka ọ nwụọ nye ndị nna, nye ụmụ ha, nye obodo, obodo ndị gbaghasaranụ, nye ezinụlọ nke ọgbọ ha dị iche iche mebiri emebi, nye ụmụ. Ịhụnanya nke o wetara nye mmadụ dị mfe, ịhụnanya nke mere anyị nwee ike nwekọrịta mmekọta n'etiti onwe anyị. Na nke abụọ, anyị na-ahụ na Chineke abịaghị ka o wee maa anyị ikpe, kama ọ bịara ka o wee mee ka anyị bịarute ya nso, ka o wee si otu a sachaa anyị, sachaa obi anyị, anyị wee bịaruo ya nso, wee nweta ịdị mma nke ya onwe ya bụ Chineke. Amara ya ewee na-enwu enwu n'ime ndụ anyị, wezụga ihe ihere, wezụga amamikpe, wee mee ka anyị bụrụ ndị zuru oke, ndị ga-enwe nwapụta nke ịhụnanya Chineke zuru oke, nke ga-eduba anyị na ntachi obi zuru oke, ịdị mma zuru oke, ikwesị ntụkwasị obi zuru oke, ịdị nwayọọ n'ụzọ zuru oke, dị ka Chineke zitere ọkpara ya iji wee zọpụta anyị, ka anyị onwe anyị ghara na ịbụ oru nke mmehie na ndị a mara ikpe ọzọ. Anyị pụrụ inweta nzọpụta a. Hụ mkpụrụ nke Mmụọ Nsọ. Na nke atọ ya, anyị na-amụta ya na ọ na-erute anyị aka. Ọ bịaghị inye anyị ibu arụ, ọ bịaghị inye anyị ụta, ọ bịaghị inye anyị amamikpe, kama ọ bịara ka anyị wee nweta nnwere onwe. Ọ bịara inye anyị ike, ọ bịara inye anyị nzọpụta, nnwere onwe na ọgwụgwọ. Ọ bịara inye anyị ndụ na ihe niile dị mma n'ezie. Na akwụkwọ Matiu isi 11 amaokwu 28, ọ sị, "Bịakwutenụ m, ndị niile boro ibu dị arọ, ndị ibu na-anyịgbu, onwe m ga-eme ka unu zuru ike." Ma ọ bụrụ na anyị ele anya, ozi ndị a na-akpọta akọ na uche anyị n'ihe onye ọzụ atụrụ bụ Kumuyi na-akụziri anyị, ka anyị nata mgbaghara mmehie. Dịka ị na-anabata, wee nata, wee kwenyere ya, sị ka ha rabụ onye kwerenụ, ka ha rabụ onye a bụ gị onwe gị. Ọ dị ihe ịrịba ama nke a tụkwasịrị aha gị n'elu ya. Ọ dịghị onye ga-ewezuga ya pụọ n'ebe ị nọ. Ọ dịghị onye ga-anọchi gị. Nzọpụta nke a haziri nye gị, ka a rọpụtara gị, ọ dịghị onye ga-ewepụ nzọpụta gị. Dịka ị na-abịa na-asị, "Onye nwe anyị, lee m n'ebe a," n'otu ntabi anya, Chineke ga-asị, "Anọ m n'ebe a na-eche gị. Lee nzọpụta gị." Mgbe ahụ ị na-asị, "Onye nwe anyị, lee m n'ebe a," ọ ga-asị, "Anọ m n'ebe a na-eche gị. Olee ebe ị nọ ugbu a?" Ka ọgwụgwọ nsọ gị nọ n'ebe a. Ebe a ka ihe ịrịba ama gị nọ. Ọ dị onye m na-agwa okwu n'ebe ahụ. Ka onye a m na-agwa okwu tie mee. Ọ bịara ịnapụta gị. Ọ bịara ime ka ị nwere onwe gị. Ọ bịara ka ọ zọpụta gị. Ọ bịara ka o nye gị ndụ ebighị ebi. Ọ bịara ka ọ gwọọ gị ọrịa. Ọ bịara ka ọ napụta gị. Ọ bịara ka o nye gị nzọpụta nke sitere n'eluigwe, ọgwụgwọ nsọ na nnapụta na nnwere onwe na akụ niile. Ka mere Kraịst ji bịa. Anyị amaghị otu anyị si ebi ndụ, otu anyị si ekwu okwu, otu anyị si eche echiche, otu anyị si eme omume anyị. Anyị bụ ndị na-eme ka ndị na-enweghị iwu na-achịkọta ha, mana iwu nọ n'ebe ahụ, mana anyị na-eme ka ndị na-anọ n'okpuru iwu. Ọ bịara wee nọọ n'iru anyị ka anyị wee bie ndụ dịka iwu Chineke si dị, mana anyị na-ebi ndụ ka ndị na-enweghị nchịkọta. N'ihi nke anyị nwere ndụ nke na-ada ada, ndụ nke emeriri emeri, ndụ nke jupụtara na nrịanrịa, ndụ nke a na-emekpu ọnụ, ndụ nke nọ na ndọta n'agha, ndụ nke nọ na n'ime ụlọ mkpọrọ nke ejikọtara n'otu ebe. Anyị nọ n'ebe doro anyị n'otu ebe, ebe anyị chọrọ ịga ka anyị na-agaghị, ndụ nke anyị chọrọ ibi ka anyị na-ebighị. Eluigwe wee lee anya n'ebe anyị nọ. Ka m sị na eluigwe lere gị anya n'ụzọ dị ike. Ya sị, "Achọrọ m, achọrọ m ime nke a, chọọ ka m gaa ebe nke a, mana ị pụghị imezu nke a." Ndụ nke na-eyi egwu, ndụ nke ụjọ, ndụ nke ọdịda, ị ga-agbanwe nke a n'abalị a. Ike nzọpụta, mgbaghara, nnwere onwe, ike, ike si n'eluigwe na-abịa. Ọ ga-abata n'ọnụ ụzọ gị. Dịka ị ga-emepe ụzọ, mmeri ga-abịa, ndụ bara ụba ga-abịa, ọṅụ nke eluigwe ga-abata na ndụ gị n'aha Jizọs. Akụkọ gwara anyị banyere otu onye njem na onye ahịa nke pụrụ iche. A gwara banyere onye Farisii nke bịara bụrụ onye na-eso ụzọ Kraịst a kpọrọ Pọl. O wee jekwuta Timoti mgbe ọ na-azọbata n'ụlọ mkpọrọ ebe Pọl nọ. O wee ju ya anya na nwoke a, ọ bụ ezie na ọ bụ agadi ike gwụworo dịka a ga-asị, ma o nwere ndọrọ nke nọ n'ime ndụ ya. Dịka ha kwuru okwu awa ole na ole, o wee na-atụle sị, gịnị bụ ihe mere na nwoke a na ndụ ya na-egbuke egbuke, na-adọrọ adọrọ otu a? Gịnị bụ ihe nzuzo nke mere na ndụ ya ji dị otu a? Na Timoti wee sị na ọ bụ ịhụnanya. Onye ajụ, ịhụnanya gị? Na o juru ya anya. Sị ọ bụ ịhụnanya nke Chineke nke nọ n'ime Pọl, ịhụnanya nke Kraịst nke nọ n'ime Pọl. O wee ju nwoke anya nke ukwuu na Timoti wee gbukee n'ọchị, si ya Na ozi na Jọn nke mbụ, isi 4, amaokwu nke 19, o kwuru sị na anyị hụrụ Chineke n'anya n'ihi na ya onwe ya bụ ụzọ wee hụ anyị n'anya, ma weta nnwogha, weta mgbaghara mmehie, weta mmụgharị ọzọ, wee nye anyị ndụ ebighị ebi. Ọ bụ ya bụ ihe Pastọ Kumuyi na-akụziri anyị n'oge awa a. Kraịst adịghị onye ọla nke ọ na-ajụ nke bịakwutere ya. Nna anyị, anyị na-ekele gị maka mmụọ gị ka ị gwaworo anyị okwu nye obi niile. Anyị na-ekele gị maka ọkpọ oku, ọkpọ oku nke nzọpụta, ọkpọ oku nke mgbaghara, ọkpọ oku nke nchegharị. Kele dịrị gị, onye nwe anyị, n'ihi na obi ebere gị ọ pụghị ịda. Ana m ekpere ndị a niile guzo n'ebe a ekpere, ndị sitere n'onwe ha, ndị nọ n'iru ebe a, ndị nọ n'igwe nke eji akpọ oku, na ndị chọrọ obi ebere gị. Ha chọrọ obi ebere gị na nzọpụta nke onye nwe anyị. Nye ha owuwe anya nke nzọpụta ugbu a n'aha Jizọs. Gbajie ike nke mmehie pụọ na ndụ ha. Kwajie ihe niile nke na-eweta ọnwụnwa na mmehie na ndụ ha n'aha Jizọs. Ka mmụọ gị gbaa ama n'ime obi ha na ha bụ ụmụ Chineke ugbu a. Ka eluigwe ṅụrịa ọṅụ maka mmadụ niile. Ka ọṅụ a kụọ mmaga n'obi ha. Anyị na-ekele gị, onye nwe anyị, n'ihi na anyị ma na ịzawo. Anyị kpere n'aha Jizọs. O doro m anya nke ọma na a gọziri gị site n'ozi a nke a na-eweta kwa ụbọchị. Ọ dị ike, o jupụtara obi gị, o nyere gị mkpebi. N'ezie, ị ga-enweta anyị n'ije ozi na mgbasa ikuku ozi nke ndị dị iche iche, dị ka anyị gaji ịkọwa irute n'obodo gị, ime ka ị nwee mmasị inwe ka ị gaa nke ọma n'ije ọma a ị maliteworo na ndụ, inwe ndụ ebighị ebi. Anyị na-ekele Chineke na iso na mgbasa ozi nke GCK n'oge dị ka nke a, na igwere ma hụ ihe niile ndị a. Usoro a bụ usoro ị ga-eji wee rite karịa kwa ụbọchị niile, ma bụrụ onye a gbara ume n'ime okwukwe gị. Biko, ka ọ bụrụ na ị ga-enwe ntụziaka nke ị ga-eji wee soo usoro dị otu iji wee na-anata ozi ọma ndị a kwa ụbọchị nke ịhụnanya nke Chineke gbara gburugburu na ụwa niile.